Here is the main cocoa. You want to go? A lot of people. So also how mama ebe esemokwu ha na Ogechi bidoro. But to the best of my knowledge, except if somebody want to convince me otherwise, from what I have seen, onye ọna Ogechi kwuru 50 maka ekwu 100 maka Ogechi. Onye ọna Ogechi kwuru 50 maka ekwu 100 maka Ogechi. So therefore, because of that, because my relationship with Ogechi did not start because of alignment to her or any other side based on the already existing saga, because my relationship with Ogechi started somewhere different from Ifa, and based on the fact that na mabekwana nene some of the things in Fugolu. We don't do perfect, of course, but so many things unu jiwecho unu niye nando is something unu need to guilty of. If that is so, can you tell me why you will be running after me, trying to change my mind, trying to do this? I have told you people it will not work. I will start blocking you people right away. A drop or commenting I block you immediately. Yes, I will block you immediately. You want to go? Okay, my this friendship friendship will price and they pay for that friendship. Yes, friendship will price. If your friend has been good to you, I don't know why. In where look, if you somebody na Facebook where he compared what is going on Facebook now between Ogechi and these guys to what if a girl between Abe and the Bonner boy. That man we say na Bonner boy nail accusation on na Abe nail accusation on Bonner boy, but Bonner boy did not say anything against Abe. Rather, he took action. Therefore, that action, you can say that it is justified. Are you getting my point? But in the case of this Ogechi issue, we have seen countless videos where people who are running after Ogechi demanding for Isiye. We have seen videos where they said worst thing, something worse than if Ogechi Kugolu. So therefore, you people cannot get me na that side. You cannot. You cannot. I've made it clear. Adama Abasaga. So Ngunwa whoop that time. No saga. Sometimes I wonder. I am not lying about it. You want to go? I don't know go man etua. No katashiwe say. Since Ife Basalu Ogechi ajiwe gaba on. Umwelu nde whoop that time. Even at some point, even J-Pack is no more talking about this arrest. J-Pack is no more talking about Oge. A lot of people back it up. But when they hold to that, when we say, what a time! How can some people have this kind of time? Time when they waste. When people like us say, enough, enough, for God's sake, to even finish some of the personal engagement in Megasale. Oh, time. Either I buy camera every morning, every afternoon, every night. Ogechi Jukwu Wesenga, Ogechi Jukwu Wesenga, Ogechi Jukwu Wemenga, Ogechi Jukwu Wemenga. Ine piogale ka monitoring spirit. E bo una ifla buy camera against Ogechi e appear there.
condition is so pathetic that na mmadụ nwere ike ịnọrọ na Facebook ye na ekwuru another thing. Emabata, how is Oge? Let me make it very clear to you people. Ogechi Okeke Njaka is my sister and my friend. Any personal issue in Welu with her, you should go and settle it with her. It has nothing to do with me. And anywhere, as my friend, Enwelu need that I will lend her my help, I will not hesitate, except if it's not what I can do. I want to make it clear to you so that you can understand. Stop coming to my page to constitute nuisance. Gawa na page ebe ahụ unu ma na-ebe unu na-eme ife ahụ unu na-eme. Jenu mewe ye dia. Don't come to my page. Don't come to my page. Onwere ife nọ na my page eme. My page is not for you. My page is not for you. Because after Monday na-ekwu ezuga back out now. Why are you backing out? No wunde wawulo Ogechi gwenya natawa. Ịghọtana? Owulo na happiness and excited ndụ na muflo Oge live. I've been talking with Oge for a long time. I've not seen her live. Ina sim na anya fulu ugo aya ayolo ugo. Anafugo thank you very much. Shinwike daalụ hinne na apostana. Mana why would you wolo majority of nda no obodo iwo wunde? Some of these our brothers no obodo iwo. Is that even how jobless some of you do? Is that how jobless some of you do? Can you better uju wewuru mostly nde no obodo iwo wunde nwelu time na Ogechi jikosi Ogechi jigarisi? Is that how jobless some of you do n'obodo iwo ebe ahụ nọ? Na ụfọdụ n'ime unu need goro ka emelu unu ọnọdụ go nnata Nigeria ebe ahụ unu bata ebe unu abịa do busy get ya engage with something too serious because onye comment kwa nonsense ije mepee ye ọwụrụ obodo oyiwo ka ọ nọ. Onye comment kwa nonsense ije mepee ye ọwụrụ obodo oyiwo ka ọ nọ. And that is the same thing ha na-eme during the time of Matthias. Eva kedu ife ana m ajụ na ajụjụ wee si unu ụfọdụ ụmụnne anyị n'obodo oyiwo unu adụdụ so jobless. Ụfọdụ n'ime unu adụdụ so jobless that no nwere something do reasonable. Ụfọdụ n'ime unu fụrụ unu ya engage unu no and epụta ụmụ nwoke no wonder Ogechi ji akpụ na ụmụ nwoke amụ mmiri. No wonder o ji akpụ na ụmụ nwoke amụ mmiri because of course ọ dị nke ife unu I think na ife unu because I can't see how I can devote my time to come on Facebook ọwụrụ nwaanyị ka na-achụ kitikiti na Facebook. You know, recruit anybody. The worst part is that anybody who choose not to align with you people, anybody who choose not to reason with you people becomes your enemy automatically kunya na your enemy. Henceforth name program that has nothing to do with Ogechi iwe bateba we say Ogechi jikogarisi blocking immediately. A block mmadụ na page ya da adum anything in case if you don't know or ha adum anything. I have not seen you living a life fully different from nke Ogechi na-eme in a condemn. I have not seen you. It is more like onye na-ezu ohi na Ọnịcha ịpụta na condemn onye na-ezu ohi na Abakaliki. Ụmụ na-abụ ndị ohi. So ịchọzie jezie nọ n'ụwa ọgụ ndị ohi onye zuwuru ibe ya na kpuo. Before my block Shigbo Ofodile, you have been fighting to protect a lot of people, including Mirabel. May your daughters be like Mirabel. Chineke ye me bele. Okwiman deni na ho ne just short to have video. Jene elesegase na Facebook. You will bear daughters that will behave worse than them. That is number one. Then some of these guys not on Facebook and dignity you will bear umwoke that will be worse than them. Let me see how you are going to manage to cope with them. Before then, off you go. So
ọwụlụ na-ema na ịshọpụtalụ na ife Ogechi na-eme adọrọ mma. Why are you doing the same thing? In fact, I have asked this question all over and all over again. ọwụlụ na Ogechi deserve ka ebepụta isi ya because nọ na-akparị ndị mmadụ. Some of you emegi ife do worthy enough for me to come and arrest you. Are you not aware? I mean, Mirabel, I saw Mirabel na n'ugbo and mmepe inbox m ebe a kịta ifu ebe o tetarụla n'ụtụtụ onweghị ife ọkpọfọ hom in a chat that lasted more than 20 something minutes to 30 minutes. I read it out without omitting any single thing. So all na insult na exchange words is enough for me to put somebody behind bars. Ikwuru maka m nkwuo maka keri ife Jimmy de petition immediately n'ukwu ebe a tinye ego were Mirabel debe dia ọfụ ka ọ na-adụ. Ghọtara ife na-ekwu? So ọ bụrụ na ịkpọrọ m onye ohi mkpọ ọ ga-akwụna, ọ na ịkpọrọ m ogbu mmadụ mkpọ ọ onye ntọ, kedu ife ịchọ ka m na oje gbagha? Ịchọ ka m bịa pruvuo nke m kwuru maka ya? Ihe pruvuri nke i kwuru maka m? It is very simple. That is number one. Now asị na Interpol na-achọ mmadụ na defamation case ka Interpol na-achọ mmadụ. It is a common sense. You want to go? So some of you just put church without having sense or without a way. But I have tried to tell you people that Ogechi was my sister, outside my sister. Ogechi was my friend. If you are waiting for me to wake up tomorrow and deny her, you are making the greatest mistake of your life. Hey, rather, Ogechi me if I'm correct in way. A woman phone I will pick up my phone and call her and correct her. That is the only thing I owe her. Nime namu ye pick my phone or ye correct here. I cannot still live her life for her because she cannot live my own life for me. You want to go? Then we go Shkumalaki. Please, if I will marry tomorrow, bring your sister to do same Ogechi is doing. Bring your brothers and your sisters to do the same thing. Nda han Ogechi neme. Since you only see things from one side. Eh? I have tried everything possible to explain to you people that now the same thing Ogechi neme. Kandenya neme. So isi no dunjo mana nkefa neme dunjo. Yes. Maluna nke ha neme dunjo. If you come to my Facebook again to come, I will block you immediately. You will get out of my page. Hey, what I go? Some of you do very useless. Let me use that word. Some of you do even more useless than some of these people. Some of you like home training. Some of you see from a dirty background to web start. I am sorry to use such words, but your attitude and how you behave online shows it all. Ogechi, because of the same thing in Eme. Because of the same thing in Eme. Tell me what is different. Ogechi na on them galala imepe na account oye ikpu onye nka wodi na bagari. The same thing is in Ogechi na eme like here. Ogechi na akpari mmadụ kpari ya family go na mmadụ kwugari galala ma ebe a esi go no mewo nne nna na nka me nka. Is it not the same thing that you are doing? Is it not the same thing that you are doing? You want to go? Is it not the same thing that you are doing? Ife na-ewu na iwe ewu ama ife na-ewu na iwe ama ife na-ewu na iwe enidi ho nka ngwo no Ogechi agbago no 100-0
Ogechi agbago 100-0. It is a reality some of you will still live to accept. You want to go? It is a reality that some of you will live to accept. Eh? It is a reality that some of you will live to accept. Ogechi come to Nigeria. Ogechi can never come to Nigeria. Ogechi died you people and she came to Nigeria. Eh? She came to Nigeria against noise nile and ranting nile on the men on Facebook. When she came to Nigeria, your ranting continued. Ogechi knows America, Ogechi can on Nigeria. E can on Nigeria. Good Ogechi knows on Nigeria. E can on Facebook. Ne papa. She has taken the battle to your doorstep. E can on Facebook. Ne papa. So, why will I doubt it when you people are making it look like when men can sit down from morning till night to discuss about a woman, when men can come out boldly, put all the armor to fight a woman as if they are fighting a man, and yet it doesn't look like they are even going anywhere defeating that woman. Even if Ogechi enter Kirikiri tomorrow, you people cannot change the fact. Look, let me tell you, Osama bin Laden is ezigbo mmadụ. O mere America ife. America wee chọgharị Osama bin Laden. Wee gbuo Osama bin Laden after how many years? After of Osama bin Laden can never be wiped out in America. Because America, Ugochukwu Male, are you supporting her? With my full chest. Ugochukwu Malaki, with my full chest. For as long as you don't want to condemn those people, hello Ogechi, na Facebook, I am supporting her with my full chest. You have to deal with it. Yes, you have to deal with it. Yes. Are you supporting her? Eh? How many times have you gotten up to condemn all those people who Ogechi na made this thing on Facebook? But when they use this kind of words when they use against this woman, when they make never okay, Ogechi, do wrong. Why he eji emi fedo to a? Na emi fedo to a. Emesina okuga sie to a poro strength. Because can even na kpori akuna. Una akpozi na akuna. Can even na kpori onyohi. Una akpozi na onyohi. Can even na ekuru na omolo imbecile. Una akpozi na ya. Can even na ekuru na no melimpaya nka. Una emesina. How many times have you gotten up to condemn those people? And I ask him, are you supporting her? So if you are supporting those people, what problem do you have if I say that I'm supporting her? With my full chest. You have to deal with it. It is a reality you have to deal with. Gossiping like women. I say, my dear, call a spade the space. Stop supporting evil. Why is it if not support? I will marry evil and not support. Benson don because nda na send the emoji una react is na happen onye nchori iwopu nya. You don't need to react to comment mmadu. Don't react to comment anybody. Happen yeah. Onye mfiru na comment here do well enough ewopu nya immediately. You other go ewopu nya immediately. Ndala jobless people for over 7 years couldn't work at a time. They follow on our 100-0. Common sense on our na this lady is playing with you people. Common sense on our na this woman Jono keep unu busy over how many years? On na agba kiti. Eh? Ina ashu onye gburu mmadu. No lebe ina ashu onye gburu mmadu. Buo mmadu. E kana condemn onye ahụ gburu mmadu ina ashu. Eh? Ị na-achụ mmadụ na-achụ mmadụ n'ogburu mmadụ nọrọ ebe ahụ ị na-achụ onye gburu mmadụ na-egbu mmadụ one ma one ka nwụọ n'iji akọndem na onye ahụ gburu mmadụ. The moment ị gburu mmadụ ebe ị na-achụ onye gburu mmadụ ịdụgo as guilty as onye ị na-achụ. Ugboro ka anyị akọwara ụnụ ya ma because na some of you lack a sense. Ụfọdụ n'ime unu enwe brain. So I won't even expect you people to comprehend with what I am saying. You want to go? Kampanisi.
ka ịkpa n'isi a sị na ịkpa n'isi ka ije na mmụọ. Ịkpa n'isi ka ije na mmụọ. Okay, enwere m Juliet, off you go. O nwere onye ọzọ. Okay, Ejai ka obi ekwe, off you go. Hey! Can another person? Okay, ka anyị sigodo etu a na-aga. Ịghọtago? Ụna na-amịghalị. Ụna na-amịghalị na pages ndị mmadụ. Na-amịgharị. Ogechi nọ na Amerịka, ụnụ na-achụgharị ya na Amerịka. O si Amerịka bata Naijiria, ka na-enye unu sleepless night na Amerịka. Mba mma hapụ kịta na ọka nọlụ na Naijiria, ka na-akpụgharị unu na Naijiria. Unu nwee got ịpụta na Facebook, eziga where is your sister, nwoke bụ amụ. O gosibo unu nọ nwoke bụ amụ. O gosibo unu nọ nwoke bụ amụ ka ọwụ. Ọ batakwa na Nigeria since over how long? Na ọkwa na Nigeria na-akpụgharịkwa unu, gosikwa unu how sophisticated ọdụ karịa unu. Unu ka nwee chie m ịpụta na Facebook na-ekwu okwu. Ịmụkwa na ọ bụrụ mmụọ unu emechie m ọnụ aka n'ọnụ pin, I will be watching. Let me know what is happening. I will just be observing. Mana, some of you, in your constant urge for vengeance, in your even vengeance for something you know nothing about, in a misbehave, see, you want to know that in a misbehave. In a misbehave, a young man in a misbehave. Yeah? All bulu na na comment section me again, even na-ekwu okwu another thing, because go on onwe ewu Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. The other go Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. Man, even in my comment section, ebe mwa wopta time we na discuss about another thing. Iwe bia ba ho we wulu Ogechi si Ogechi jigare seke ebia ikwu a block wongo ebia na page ebia go chasere. Aya da kwase na page ya. Je na page si eba ho nu na eja akwasere. Ebu nu proof go ni fela he mu. I don't know. Sometimes I don't know. And let me tell you, Opana, Opoko, Bulu, Yebu, Ntineshie. Opana Opoko Bulu, Ntineshie. He who the gods want to destroy, they will first monya hunya hana wiala. And that is what I see in the behavior of some of you. You want to go? That is, unless you are permanently disgraced, unless you permanently receive that slap on your face, you cannot rest. I know you cannot rest. Some people, even when it is obvious that they are losing the battle, they will still choose to fight that battle with the last drop of Obalaha. You cannot say, may expect to say God bless you. And when people will that tolerance, may go he has said God bless you. But everybody, how then do you react when you first I don't. How can you become angry? Dominic amamife ke maho. Look at you. Emahife. Ogechi na ebe ono na eriri akpụ. No le ebe ono na eriri fried rice. No le ebe ono na enwela aṅụle. Ijere na na detention na language. No le ebe ejego m mmemme nke izi bata. Lie ife ahụ ndụ mba. Ị na-asị m until ijere do free from detention you will not rest. Is ọbụla amamife ka ọ na-amahọ. Amamife ka ịmahọ. Because njeri golu na bed m ọkụdụ agbaghị m AC na alahụrụ onwe m ụla. Kelee ebe rest ahụ m enwe ozi isi wedo. Call for the fact that na mu keep you busy. Ebi ebe a nọrụ ka okpo hia na-ege ntị ife m na-ekwu na torment you. You have a lot of things bothering you. Ogechi na-achụ ka ijideta ha n'aka. Yes. Ijele ị na-enyere mkpọtụ, ijele apụtabụghị. Ijele ị na-enyere mkpọtụ, ijele apụtabụghị. I still keep well busy here.
and only here now watch him, even when you don't like what I am doing. So Munayo, who is restless? No katonani kuweri kande buwarisi. Yeah? Or rather than kuweri kande buwarisi. Munayo kwenye mwore. If you can see where yeah, see about shiro baga kwa sare nuchi. Yeah? If you can see, they can see where they ask you. Shiro baga kwa sare nuchi. Wele kuli ife neku. Yeah? You will not have rest. Which rest are you talking about? Which rest are you talking about? The kind of rest Ijele. Was that not how you people misled Ijele? You misled Ijele because you people can never say the truth. Yeah? You can never say the truth. Ijele no open no effort against Zion ministry, Evangelist Ebukobi, who never responded to him for one day. All of you no na Koreaka. But unu cholo kunu beputi isi Ogechi for responding to somebody olo yafa okwan ko nya hafa. Yeah? Is that not how ignorant some of you can be? Sometimes no fodu nde amoro mi fe made ekwu but ofodu nde mmadu wo ike ka ha mma. Ana m agba eziokwu. I have studied this case with only one conclusion. But Ogechi ko we ota nde niile ha na Ogechi nwe problem. Give all of them counsel. No only feel only a counselor. Give all of them your wise counsel. Advise them, condemn them where necessary. If you are a peaceful person, make peace. But the moment he decided, in onye kwalo riyan say the right, man onye siri be ya labo wo ye do wrong. E mo na ma hife. Go with problem self. Not even these two people. On go with the problem. Yeah? Yes. Emadisi people are bad. What is good for the goose is good for the gander. There's no difference. Huh? There's no difference. Huh? So in Olo, in a condemn onye sira alaba wogu man onye siri riense in a Koreaka riens iyerimunse. Eh? Iyerimunse. Iyerimu nse ngwa na justify onye siri mmadu rie nse iyerimu nse ili nse na ala igbo mmadu ọ ofife ka ọwụ onye na-eri nsi isi adịghị mma mana onye ka agụrụ mmadu onye ahụ gwagwarụ ịbaba mba so ịmalụ na ịgọgwara ya adụghị mma ihe akụ ndị onye goro dị iyi agụ una na-agbagharị tikiti na-anụ ife enweghị isi. I've taken time to study all these things. Mmechakwa use kwa nke J Park na Ogechi. During that period, Ogechi na-agọ J Park yi. J Park na-agọ Ogechi yi. Ogechi nwere a lot of things or allegedly against J Park. J Park nwere a lot of things or allegedly against Ogechi. Ịkwụwa ha na-abụkwa ha proof wo ifu nukwuru. Ikekwe ka ha na-abụ nwere onye ji proof. Ikekwe nwe onye jiri proof n'ime ha. So, how can you crucify one person? I am asking you. I am asking you. Eh? You are only taking side. You are only taking side. Now, problem is that you want me to come and take your own side, which I don't want to do in a wee way. You want me to come and take your own side of onye golu riense njona ma yeme iwewewe. Even when I chose to do other things, because you want to drag me into your mess. Some of you has been in this mess of Ogechi tormenting you people since over how many years? You want me to come and join in your misery? You want me to come and join to take part of this torment on our torment? I cannot do that. Malaki, thank you very much for bringing the name of Anambra State into you. In fact, thank you very much
for making us proud in Anambra State. Eh? Thank you very much for making us proud in Anambra State. Yes. This Ogechi is bringing the name of Anambra people to go to nothing. Thank you very much. You are making us proud. We have seen a lot of things he may go to make us proud and put our name on the world map. Yes. Dalu hinne chukwu gozie. Chukwu gozie. Iye mekari oni imegoro eme. Dalu hinne mapu chefuo. Dalu hinne mapu chefuo. Yeah? Because some of you are actually suffering. Imagine being in a bondage for over how many years? Imagine being in a bondage for over how many years? We are we are cautioning Matthias, but Matthias can never give me sleepless night into in fact, when I on my camera and I talk about Matthias, the moment I drop it, I focus on other things. But some of you with so much time, yeah? So much time. If you know the efa Ogechi na J-Park na-enwe okwu. Ogechi na-akpọ J-Park na-akpọ Ogechi ha na-abụ na-akọ ọnụ. Ogechi allege some things against J-Park allege some things against Ogechi. A support what J-Park mụ akwụrụ side Ogechi inwe problem sị na ma ha ekwu eziokwu. Ngụnwe ị na-ekwu eziokwu. Ọnwụ niile ekwu eziokwu ihe agba ndị na-asị Ogechi na-ewu akwụ na Chicago unu edine dane ego ole ka unu nyere ụbọchị unu dị na-eri ihe ajụ ha ajụjụ a but you don't care for as long as no Ogechi ka a na-ebo ife niile a you don't care. The only problem ị nwere when she open her mouth to talk and onye ka nji wee gwa instead of supporting either of them condemn that act which both of them are doing. Condemn that act. By condemning that action or that act, you have addressed two of them. And if you want to go personal, condemn two of them, call their names, and condemn their actions. Tell them the right thing to do. Or carry hate to her. In or go. It doesn't matter the reason for that fight. Fighting is fighting. It doesn't matter the reason for that fight. So you have to condemn in or go. You don't have to say, Nemeka had the right by Emma John Ola, Tia Ife. Mana, she goes here do wrong by Emma Favola, Tia Ife. Oh no, the same Mola and Ife came in these two cases. Two of them were the same damage. So, Kerime Batari Jue support Unkofonye, condemn Unkonyo. I had to say that June. You love this person and you hate the other person. I don't have a problem with that. But don't forget that we must not all love the same person and we must not all hate the same person. Or if now we fetish between one and so even a way even no wo na ma abata on a side you know I can't do that. Ebo lilanya Jerima rest na classic munish go lu ebe ahụ mere pụọ ọnụ. We do a lot of things. Did you condemn him for one day? Well, no, my brother, you went too far. Did you condemn him? Anything capable of EKG Ogechi, tie behind the bar or Toyenga or Boyebo is support or yet. Because he hated Ogechi. I'm going to hair like it, and I like it. If you know, you want to go. So that is where Ofoduni Mune brain, man, only brain, only emotion and sentiment. On a bata in a sensitive matter like this. Who got a man or bagala netitu munai? Ofubos, one young wing kaya one way, or water or back now, obido na your side, where wallow, where for damage yasiado. Where for damage yasiado. I'm going if a pattern since you were on Facebook, I've refused you people toiling me around this because I've watched
what is happening at this Facebook and that. That's why, whether the even will make sense to you or not, I rather choose to stand there. If I am correcting anything, I will stand there and correct that thing. Moving away from there, you people will make mess of that person. Look at what you people did to J-Pack. You reduce that young man to zero. Look at what you people did to Olilanya. You reduce Olilanya to zero. Why if you choka, unu mezu, I'm happy unu menya. Chineke ayekwe. Chineke ayekwe. Jenu no work gwa hono na anu na page si ahono na anu. Buru mi esi na my page po. Mana onwekwa ife dum chi ikwu okwu, I will say my opinion. And then will right. Equal my opinion. What I go. If they will know, analyze about the case. Oh, no, the best way to show no is wrong is by keeping your mouth shut. The best way to show na mmadụ accuse you wrongly is by not accusing that person at all. If you want to demand somebody to prove allegation somebody nyere ebe, do not even level anyone against Onya. It is not difficult and it is not a rocket science. Otherwise, you may want to manipulate all of us with your emotion, which people like me will constantly resist. I will resist it. Ogechi may not be a saint. The people you are fighting to defend or protect, they are not saints either. Yes, I had an encounter with Mirabel. If you see no apota, if you see no apota, she did not even hide it in Upo. She was exhibiting the okay. Ndenase na mma muta nwa duka oge. Ono ya muta nwa duka Mirabel. I want to see how you are going to handle her. I want to see how you are going to handle that lady. The worst part is that when you take your side, David Bryan arrested that no na chosinsi. You were always to get arrest. Ogechi kono na chokono arrest ya since over how many years? Ona arrest him we. Or more ways to go get arrest. Okay. We will confirm Obo. Confirm Obo. Sent. You know she's not a saint. Saint Michael. Saint David Brown. You know she's not a saint. And J. Michael. Onye nsọ eduru nsọ ngozi iwu ngozi iwu anointing ebe ahụ ị nọkịta ya na-amụke ka kpakpando. Ị na-achọ ndị wu saint na ndị ahụ saint. Ị ya amụta nwa duka una ni piugari na-achọsọ ndị unu ya recruit. Ebele me wonu ndị unu na manipulate ife. All that woman unu na manipulate. All that woman unu na manipulate ka ebele na-ebelu. Ọ bụrụ ife some of you bịa ka unu mee njụ na unu aye eme. So onye chọrọ ka unu manipulate ye. Unu na manipulate ye. Ọ bụrụ mmụ ka unu ya manipulate. Because I'm old enough to know the truth. I'm old enough to know the truth. Mpụta ebe okwu na-ese. O wee were na kara mmadụ na anụ ọgụ. Onye ahụ wee bunye bọtụlụ wee pịawa bọtụlụ iwe jebute mma. Kedu ife na-ese mpụtagodo edebegodo m unu na-abụ before m ekpere unu na-abụ ikpe. Akọndem godo m unu for ijebute ngwa eji anụ ọgụ. Unu ahụ ewere aka n'ụba. Mmasị onye mma nwaanyị iji jebute mma hapụ onye jebute bọtụlụ maka na bọtụlụ a eji mmanwụ mmadụ mma a eji egbu mmadụ. I am trying now to explain better to ụfọdụ ụnụ nwere ọgwụ na ụnụ amaghị eziokwu. The only thing is that you have taken your side and you hate this person. No matter the kind of message that is coming from this side, you will never hear until your bitterness consume you. Pata. Eji wee sị na ọkụkọ ntị ike na ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Isi ya eluho n'ime ite ofe ọha n'ife.
ọkụkọ ntị ike ya n'ife n'ime ite ofe epụta ebe mmadụ na-abụ na anụ ọgụ ewee ghara ọgụ eji aka anụ onye a wee lachapụ ọsọ wee jebute mma onye a wee lachapụ ọsọ wee jebute bọtụ kama ị ya condemn the act of ha nwee ije bute ife dị capable of igbu mmadụ justify ya ofu onye condemn onye nke ọzọ anyị ejechọghị ife n'isi ife ka anyị ejechọghị n'isi hịrị anyị nọ nso jee jụọ ya ụmụnna ya ọkwa inwekwa chairman ụmụnna ya na lụta ata jee jụọ ya chairman ụmụnna ya ejụchazie ya send ya inbox ka m unblock ọhụụ ịghọtago ejụchazie chairman ụmụnna ụnụ bịa inbox zie nsị na ejuge na confirm luge ka m bezi unblock ọhụụ unu nọkata ị na-ehe etu onye kwụ na ya anụbụghị ọgụ ọrụ n'iwu na ụfọdụ n'ime ụlọ wulu chief judge ụnụ ya atụkata mmadụ nga out of emotion and sentiment ụnụ ana atụ mmadụ nga instead of you to look at the fact ọpụtago instead of you to look at the fact and be factual ị na-adụ sentimental. You even have problem with me and Ogechi is a picture when onwe anyị aṅụrị na anyị furu onwe anyị after a long time. You even have a problem with that. You have a problem na Ogechi bịara event na Nnewi I feel each other ịchọrọ mfu ya ebebe m akwa oge amụ ahụ na amụ wife na-eweghị iwe aṅụrị ya ha anyị na-enwelu ebe a wife na-afụghị ụfụ esi na ọha amosu ka ewu esi na ihe amosu na ịghọ wuchi ebe obi aṅụrị mmadụ na-afụghị ụfụ mfu Ogechi agbafere m si pụọ ebe a achọrọ m ịfụghị ebe a si ebe a pụọ Okay, Evaristus Ife Sinachi, let me reply to your message. Ki wee ghọta reason nji wee gwa na condemning the act itself is better than taking side. Because mgbe ahụ ị na-achọ ka ị take a side, you are being emotional and you are bringing in sentiment. Yes. Now, esere Ezugo Global TV mba keludari your comment achọrọ m egwe ka comment ga achọrọ m egwe because ana m prefer onye ya bịa dey something rather than maybe ebe a na-ede nonsense anyị enwe sense ịghọtago o nwere comment m chọrọ ego okay Ezugo Global TV. Oh, okay, what if you comment here, Japo? Okay, Ezugo, I am your fan of the truth. Oge went far, involving some innocent people because she wants J-Pack, good friends, to hate him. Now, let me tell you something. Kiwe Marana. Judging with emotion and sentiment is not good. Mbogo and Aganiru, J-Pack is sensing that the people who may expect to join him and fight Ogechi, that they are not coming forth. He came for me, he went for Ijowa. Odalu Igwe do Tipia, Odalu Desi Sempaya, Tipia Die, Odale Igwe, Tipia Igwe, Ineke Pontio. All these people okotosichala because we refused to join him. Can you tell me our crime against him? Can you tell me our crime against him? Can you find me? Can you find me, my brother? I like it. It's sad to think I will make a Gabaniru. Yes.
The only problem here is that Abulom Bebioko and the Jowa Abule Fanyuba and the Desist Empire Abulo Aqua Makanandeni no Gechi Polu Mwelego Manandeni de J-Park Polu Mwego. The other goes so. Nobody should even consider every single thing J-Park said about Ebigwe. Let me talk about Ebigwe. Ononihu camera accuse Ebigwe upon no man Ebigwe na no one. No maze. Onorona camera accuse Ebigwe of identity and Munye Mado. Accuse Ebigwe of all manner of things without minding Ebigwe with family. So, Kelife Oji Kelu Emye. Can you tell me his aim? If una reason unji wesego, Ipolu J-Park Debe, Ipolu Ogechi Debe, Iwegwa no na ka anu wo personally. Happy Pobata nde no ilu onwefa. And I got even the you cannot condemn one and leave the other. That is where I say no. And I stand by that. I am not against you condemning Ogechi. You can condemn Ogechi. But the problem is that you cannot condemn Ogechi for doing the same thing that J-Park did. It's not possible. I can't accept that. I would rather tell you, stand there, let me stand here. But if you want us to come to the reality of this case, I will tell you that Ogechi is as guilty as J-Park is. And J-Park is as guilty as Ogechi is. Because they both did the same thing against each other. Now, you will bring them together. You will caution them against another person. Then you will make peace between them. That's here. Or sentimental. You are being emotional. You are fighting the battle for the rich. Yes, that is what you are doing. You are fighting the battle for the rich. Bebioko has all the money in this world to fight his cause. If he is not as aggressive as most of us here, then tell me, can you have a problem now? Akokoko has everything it takes to speak out for himself. The same thing with every other person Apollo. But the only problem is that somebody like me, somebody like Ijowa, somebody like Desist Empire, somebody like Igwe Credo, somebody like Kelafe, somebody like Kelafe, Igwe Makonya collected. In fact, a lot of people collected. Even Ugo, Ogechi collected overdose. They even threw stone to a lot of people, which I don't want to call their names here. All those people collected, but a Jerome police yaga, a home convoy, a home factory scattered here and there. We demand the same justice in our Sotalo Bebiokofa. Yes, because we were all people different, separate from problem, but they all brought all of us into it. So you can only caution two of them. You cannot take side. You cannot be fighting for injustice. You cannot. You cannot. You cannot be shouting for injustice. Shout here. No yajigu 50,000. No yajigu 50,000. When they say yajigu 50,000, Kerife Batalo need you 50,000 and show you where. Imagine 50,000 last month. Onya we be alo wese on eku na mo na 50,000 last month. Acho mi nyeye. We are last no na 50,000 5 months ago. Joy no nyego nyeye. Oku kita obi bo onwe. Opodro ka agbari now. Imagine 5 months ago. Feel na me demand there. Na me mo right e be ask for nke na jem. Generally nke you. E chozie ke gwam na nke udo as important to you etu nke me so important to me. You will arrive at Eben nature. So, for the fact that some of you don't want to tell yourselves the truth, stop
stop coming to my inbox, stop coming to my comment section for your own good. Those people you are supporting are not sent. Those people parading Ogechi for sharing Otonde Mado are busy sharing Otonde Mado, including Nkeha perceived to be Ogechi. How do you want me now to condemn Ogechi openly without condemning those people? Now, if I bring those people on Facebook, can condemn one. But the difference there is that Ogechi is my friend. I can easily pick up my phone, call Ogechi, and discuss things with her. If you expect me to bring it on Facebook here, you are joking. You are joking. If I can communicate with somebody, why will I choose to address that person through Facebook when I can easily open up a conversation between Munonya and Etuaka? You simply want me to come and that is why in Juwegwana, during the time of Ifanyoba, I knew what they wanted. They are not seeking justice for Ifanyoba. That is not how much they love that man. Say something good about that man, they will come and criticize it. They will even come and level Okutopa allegation carrying Ogechi or Nisie. They simply want me to come out on Facebook and identify so that they will use it clearly to say, yes, Ezugo now versus Ogechi. Wisdom is profitable to direct. They are not against that act itself, but they are against the person who committed that act. They are not even targeting that person to correct that Ifahokulu, but they are targeting that person to have an opportunity to get that keba who will be you. You know what I do? Otherwise, where you are, there has been a lot of issues about Ifanyoba which they treating on Facebook. Go and show me your comment. Can we malo that you genuinely love this man? You cannot show me. But name program make go myself on a beer bar, be not comment nonsense. Be not comment nonsense. So say far we feel no ekube na amaka Ifanyoba. Mgbe a chọrọ ikwe mmadụ nọ na somewhere we mee video we claim mo no ndị nwa na umelu kwuru that thing. No, they speak for so and so people. What did you say? What can be worse than denying a man a burial in his hometown? Onya potakuye pretend dia boyendo zo sinonda kurie. Why no they speak out of his own hatred or conceive no be. Kelifi Kulu, you did not say anything. And this is the same man you claim that you love so much. I know your games. I know your games. Play that game maybe in a play. When you bring it to my doorstep, I will teach you sense. I will teach you sense. Ogechi is not a saint. All of you are not sent. So why should I abandon this devil and come and stay with this devil? I will rather stay with the devil I know rather than going to stick with the angel I don't even know his or her intention. Yes, it is as simple as that. So why do you want me to come and align with you to fight the same cause you are guilty of? Man, another like Ezioku, when Mirabel came to me na inbox, I simply advise him. Can I advise him here? Where's my sister? Can look at this thing in a Ogechi Shiarusi where can if such thing remain on your phone? That is not even on a can if in a delivery on your phone. I gave her advice which she could have simply taken, but she refused to take it because if I shall Kanyana one emzo paracetamol where mawaka and newu. Such kind of bitterness and hatred among Igbos, and you people are supporting it and taking side with it. Call a spade a spade. It is very difficult to call a spade a spade. But when you do that,
you will be glad that you did a noble thing. You may not know what you have done today, but posterity will always be fair to you. Yes. Condemn me for joy when you see it. It doesn't matter. Oh, na mkpọrọ asị ọkankụ. Mgbe shọpụta na nje maye ọnụ na kesi doro na mmadụ pasha. I will say anything about it at all. Emeshie m ọnụ gafe. Emeshie m ọnụ gafe. Simple. Mana ọwụ na ọhịa. How can you bring two people who committed the same offense and you want me to start treating one as partial? The only difference in this case is that one is my friend. One is my friend. So, since one is my friend, the one you are even trying to defend is not even your friend. Don't even have any relationship with Onya. You don't have any relationship with Onya. So what stops you from saying the truth between two strangers? Two people who are strangers to you. Ogechi is a stranger to you. Mirabel is a stranger to you. Madam Justice is a stranger to you. They are all strangers to you. So it is even easier for you to say, medewe na ife unu na-eme na unu na-ete ndị Igbo ule n'ụnụ. Ọhụ ofu onye na-ete ndị Igbo ule na ọhụ na na-ete ndị Igbo ule. Ọhụ one person na-ete ndị Igbo ule. Ụnụ na-ete ndị Igbo ule. Ikwu onye etu a. Only little or few people will come to tell you something wey possible because all money generalize the whole issue. The whole issue. The other go. So, among me unu si enweta stance unu si enye this kind of judgment unu na ade enye. Ogechi iwu nka. Ogechi iwu nka. Okay, kita are ka m fọwara comment. Keda ka m fọwara comment ka mara ebe comment kwụsịrị. The other go, comment na area be basis. Ha dore ma afu ya. Comment juru ebe basis ama dore ma anọkata m fudebe new comment ebe a. Ama to nna ka na drop the comment ebe a. The other go. So, ovive na agwadewo no wo. Akudo, I will read out your comment. Ezugo, continue supporting the devil, you know, good for you, but can you kindly tell us where you guys are hiding the woman running us Abiola? Then, if he goes himself in emotion, because only with shame, you will not write it. If you say you are more sophisticated than we are, if you say we have more, you have more contact than we have, why can't you go and fish out Ogechi? It is a simple task. I'm asking you, why must you ask me about Ogechi when you have what it takes to fish her out wherever she is? It is a simple question. If you can't answer it, then I've gone on without a direction. How can you be asking me about Ogechi? You should know better. Yeah? You should know better. You should know better where she is. You shouldn't even be asking me. You should know better where she is more than me. Yes. You should know better where she is more than me. Do I know where she is? But you should know. Because you are the one who have all the contacts. You are the one who have what it takes to bring her to book. You are the one who have all the connections they win in Nigeria. Yet you are asking me, and where he from my Ebo Gechino. Eh? Oh, no, born in America. I said, I'm a born no, in a country very far away. But on Kauno, no, Nigeria. Ogechi ka Tiriguna state of confusion, even in Nigeria. Oh, no, in America. It's in America. We in Nigeria. Ntwa hosi weti una Bulgaria na America. Hosi kwa weti kwa una Bulgaria na Nigeria. Ina Bulgaria. Ina iri onwe igbubu na business ya gbasa ho. It is not your business. These are two people na anu. They have said unthinkable things about each other. I've repeated it before. They have said unimaginable things about each other.
It is very easy for two of them to swallow their wounds. Necessary people are caution her. Caution her. All you know where ife Hana Abune made wrong. Let them know if I had a madroma and they will stop it. But it will be so bad and I'm why will Zuhi. If you can make an Zuhi, Sissy Chota, Mwemeka Kebu, why not why they bury man? Either way they bury man, Uno. Either way they want Mamma Nuno. Yeah? Either way they want Mamma Nuno. Either way they want Mamma Nuno. Mana ya na-achọ onye enusi n'obe John ka egbuo. Egbuo deri egbuo onye enusi. Ịghọtago? Egbuo deri egbuo onye enusi. Ọ ya dịrị difficult understanding my message. But one day you will. You will understand this message someday. But not now. But ọkwa me ya aghọta. Ihe emecha aghọta. Ohife a na-anụ lọgụ. I repeat again. Don't come to tell me, hello Ogechi Kebuo, support Ogechi Kebuo, because I cannot do that. Ogechi is my friend. Ogechi we for joy on eme. It is left for me to caution her behind with phone call. The other people, they are not my friends. They are not my friends. Some of them has never even been my friends before, if not all of them. Especially the fact that Nigeria Wonyo. Kedu ife nwelu to do? Mana ngonwa furu na ife Okeke melu ka Okonkwo melu. Ngonwa furu na ife Okeke melu wi ife Okonkwo melu. Ijisi ike na-achụ Okeke ka egbuo. Akude na ife bụ ife imelu onwe gị. Iliwe onwe gị igbugbu Ogechi na ebe ọ nọ kịta aṅụrụ Hollandia yogurt ị nọrọ ebe a na-akwụgharị na comment section na-akọ ọnụ ebe ahụ na Ogechi nọ kịta akpọ m ebe Ogechi nọ nọrọ ebe ahụ na Ogechi nọ kịta I can tell you that na Ogechi na ebe ahụ aṅụrụ Hollandia yogurt. Here I go. So, can you see here? Ebo no ma. Ebo no. Ebo no. Show me ebo no. But I can tell you categorically clear that ebo no Ogechi no. Ogechi ka umma. Or too difficult for you to understand. Or too difficult to understand. Okay. You want to go? Jeno Shove, oh no, you people know it all. Connection unu nwelo apie eko. So Jeno Shove, Choba na eko nu mude ndala. To bless people. Ogechi ko unu nwelo unu na alo. Bitterness. Okay. Chinedumu Chukwunedum. You have overstayed your welcome here. Ban Nedum from all live stream. Confirm. Case closed. It was a fake account to Bataketa in order like this. In Enyo. Martin Mbadoga. Ban Martin from all live stream. Done. Case closed. Piam. The other go. Nenu.
akụdene ịna na-eru anya ọkụ na Ogechi na-agba GLE na America. Are you aware na ọ na-agbakwa GLE na Nigeria here? Ị na-eru anya ọkụ. She can't work 16 hours. Continue working 16 hours for the rest of your life. Ejena Zuike, you are working 16 hours. Continue working 16 hours. Mr. 16 hours. Mr. 16 hours. In our 16 hours. Now we put our well. Continue working 16 hours. Ogechi si America, bia Nigeria, ebia Zuike. Mike Obi bike adro edezina ife ahụ idege enough o I have give idere edezina ọzọ do ma even na-emere emekusi ji megbu egwu ịnọ na America ma obodo ọ na ịnọ ka na-alụ ọrụ 16 hours rụọ ọrụ 16 hours ị ya alụgide ọrụ 16 hours lụọ 70 years ị ka na-alụ ọrụ 16 hours ọzọ ịka nkụsụ n'oge a na-alụ ọrụ 16 hours fugitive ya bịa Nigeria ị na-alụ ọrụ 16 hours ị na-ebe akwa na Ogechi na-agba GLE na America ịma na ọ na-agba ahụ GLE ebe ịma ọ na-agba GLE ebe John Debia arrest moto driver John Debia arrest moto driver eji ebu John Debia arrest na Nigeria Debia arrest na classic munisi John ha moto driver na anya in our 16 hours you are working 16 hours but she's not working 16 hours you equally sweat ya hello tada 16 hours ya lower 16 hours Amanda Opaku eri Opaku eri Opaku eri o ọgbasahụhụ ka n'otu jee buru ka n'otu nke mma ada asaghị ya ha na m ala ka ịda asụ ụdịgo the moment ị gọrọ iyi ya blọk ọngụ mana ha ezi ha gụ iyi nọ na ife ị na-ede ewu ife mma ada asa ana m asaghị ya mana ịgọghị iyi blọk ọ mana ịgọghị iyi wụrụ ha asa ife a ka ị na-ede mma ada asaghị ya she's not even a nurse who cares amamife ị na-alụ she's not even a nurse amamife ị na-alụ who cares if she's not a nurse amamife na alụ amanna ngụnwa na ohi ka ị na-ezu yes ife ọnwụ na ọ na-alụ na America were enwe ego ọdụ different from nke ị na-alụ yes ife ọsọkwere ya were ife ọ na-alụ na America were enwe ego yes Okay. Onye inbox ma ewe n'iwe ka m chọọ akaụntụ o nọmba ị na-akpọ kịta ahụ nọmba nji ka m chọọ akaụntụ kelu ebe okay ka m delugo nwe nwebere ndidi mma ahụ blọk kwazi oketa mma ahụ blọk oketa ịghọtago amamife ị na-alụ kedu ife ị na-alụ mụ na gị nwanne mụ na gị ọ na-alụ ebe ahụ ka ị ka m mesi ma na ife ahụ ịgwa m ị na-alụ n'ife ị na-alụ so ife onye kpọrọ nkụta ọza Ogechi gba ahụ nọọsụ ka ọ na-alụ na Amerịka nọọsụ ka ọ na-alụ ịghọtago so ọ gbasahụ m Ogechi sịrị nọ na-alụ nọọsụ na Amerịka in fact Ogechi gbago n'onwelu factory ọ n'okweta because amụọ m ife ngụnwa na-alụ gụnụ ka ị na-alụ eso m ga-eji ọrụ ebe ahụ ị na-alụ ife dị important wụ Okeke jecha amị ka afụ butue ọ mgbe oke anụ m ọnụ dụka ọnụ ekpere bike makwa voice ya
ọ mgbe Okeke jechala amị ajụzie ekele ebe buut ya nọ afọzi buut Okeke like etu o si wee bata weda na ọ na-alụ nọọsụ ọ na ọha alụ nọọsụ ịghọtago golu Mercedes GLE ịghọtago Mercedes GLE that one mat ụga ife moto ahụ nọ kịta na Nigeria is almost 40 million ịghọtago 30 something to 40 million ogorie shọ driver wee burie mụ na ya obi America kedu ife nji ife Ogechi na-alụ na America eme ọlụ ọ na-alụ na America wụrụ ọlụ ọ na-adị iwu ọ dị iwu America ndị America jide ha kpee ya ikpe simple ị na-asị m na ọhọ ivu na nọọsụ what is my business what is my business na ọwụ nọọsụ ka ọ na ọhọ nọọsụ ana m ajụkwa ajụjụ no be their mate na first lady achọ nka m gwa onye 16 hours ka ọ malụ nwanne m achọrọ ka m gwa onye 16 hours ka ọ ma na ka ọ ghọta ka o wee ghọta level of ife anyị na-ekwu ị na-asị she cannot work 16 hours ị ghara elikwuo 16 hours ya ị na-arụ ọrụ ya ka ọ wee tacha afụfụ 16 hours ya another person erie ya ekpe okay ọ sịrị na Nigerian people she go dey buga for we know how it was here she bought GLK for auction send home dey buga for na GLE $6,000 Madam Daisy okay Akudo nwanne m all of us go na moto na America we have all bought cars from America and we know ogorie $6,000 babe jee na calculator go pialum 6,000 times 165 mba 6,000 times 170 ego ne mba 6,000 times 1,700 $10,200,000 $10,200,000 okay now onye na-ebe ama ego na-eji agba moto ọnwụ na-awụ from 2015 up gwa Akudo n'igoro moto a $6,000 which is a lie which na na moto ahụ na ihe ego ya anything less than $10,000 na America which is a lie anyway but let us assume that no go $6,000 which is over 10 million then o wee mee shipment ya wee mee clearing ya somebody gbakwa nwanne anyị nwoke a na ego atịrị na moto a achịwa na 20 million nwanne jee hapụ n'okwu ahụ nni okwu ahụ nni even if na auction what about shipping and clearing in Nigeria seaport emekus hapụ na ha emana GRE at this time Ogechi batara Nigeria o nweghị ife ihe eme moto ahụ ka moto ahụ kwụrụ n'aka ụdị ebe ọsọkwụrụ ego goye na America o nweghị ife ihe eme moto ahụ ka buying shipping and clearing na Nigeria ka moto ahụ nọrọ n'aka less than 20 million although possible so o dogbu merie hapụ na anya ọkụ na ọhụ onye unu kpọrọ asụ na asị ya nwụọ mmadụ agha nwụkwu maka na unu kpọrọ ya asị ịghọtago now Akudo having said this I want you to tell me Akudo onye ebe ka ewu Mr. 16 hours I want you to tell me onye ebe ewu I want to go there tomorrow ka m fụ nke pakịrị Mr. 16 hours show gwa m onye ebe iwu gwa m family I want to go there ka mmadụ nke pakịrị beg Chineke mekwalụ mmadụ ebele
Chineke mekwara mmadụ ebere. Akudo nwanna, akudo nwa mama. Odogwu akudo. They talk out of jealousy, and that is why na ha na-ekwu ụfọdụ ife ha agụ ife ha na-ekwu ọnụ. Like ị na-ediri ije dukwuwe na Ogechi na-agba GLE. Ị na-ehusi ya anya ọkụ all round. O kwesịrị na ife abago na anya ọkụ all round. Ife abago na all round anya ọkụ. Kedu ife, for God's sake, must you even condemn GLE Ogolo? Does it matter? Or GLE and okwu? Are you saying that no Ogechi bought ticket in America, Batawa Nigeria here? That no Ogechi even a go to na Ojuwe Batawa? I want to know what the problem is. I don't think no when Bogwa no capital oil and gas. No one na ko make any meaning unless they gbaram na ko onye wo unless they asenketa ezugo juaku onye wo Egbuodike one of Ebonyi State. Only asem juaku onye wo onwa na-etiri ola one of eza ewe mpa akusayo nketa we sie akubiko kele onye wo onwa na-etiri ola one of eza akwasi mmụpụta bakpo na onye park ji garden na bụ park Range Rover Sport park GLE 2000 and go na asim okay. Or if I melody onye ajiwe na-ene GLE Ogechi na-agba anya o efolo ya. But ị na-asị m na nwanne Ebonyi State, ịma ndị Ebonyi State one bi n'okpuru eze ahịa ebe a. Ịmakwa ndị Ebonyi State one bi n'okpuru eze ahịa. They are more than 2,000. In fact, they are more than 3,000. And ha ncha niile ewu ụmụnna akụ. Because onye Anambra State ọ na nwanne m. Ịghọtago? So gwa m moto ị na-agba bayi sị m na akụ Zion ma moto ahụ moju akụ na akụ ya confirm na moto aka ị na-agba ikwughe afụgo m nke Okechi na-agba I've seen it. So gwa m maka nke ka anyị mara ụlọ ife ị na-anya ọ ife a ka ọ na-eme mbupụta Highlander m onye nweho today motorcycle akọba ya ọnụ. Why should we be entertaining such kind of things? Why should we be entertaining such kind of things? In where go GLE, you don't have any business in GLE on. Etu onu unya asikute. Oso kwenya wona ndị mmadụ na mmadụ nyachasịchara ya lesi ya. Inweho GLE, inweho right ịkọ ya ọnụ. Unless ni nwere nkeke. I'm not jealous of what she is driving. I want to tell you guys that she makes so much noise that she drives GLK. Anyone can drive more than that. Simple. And Anya more than that, not anyone. Allow that person driving more than that to come and talk to us. That is the problem. You know that go? If you open and go ahongo, Nanya more than that. Kelo queen will put an ekwu na GLE. Ekwu GLE na kpuo. Ekwu GLE na kpuo. Epụta na akọ GLE ọnụ. Onya wo fife na agwo. The thing na abazi na bitterness. The thing na abazi na bitterness. Ekwuo maka moto, ekwuo maka egwu a na-agba agba, ekwuo maka ife okwuru ebe a, ekwuo maka ife okwuru ebe a. Hapụzie the real issue with the problem. Yes. Now, post through video ebe onye nya na enwere okwu na akọ ya ọnụ. Ụfọdụ jekwara ebe a na-akụkwa oge ọnụ. How do you people want me to start even reasoning with ife unu na-ekwu? How do you want me to start reasoning with ife unu na-ekwu? It's a GLE baby. You ought to go etu a nke m si wee dee ebe a. Ọwụ nna asị n'elu pụta n'ụzọ babe, pụta n'ụzọ babe, pụta n'ụzọ. Nna asịzi is a GLK baby. Iwewe iwe. Kedu ife na-eweghị iwe? Is it not a GLK baby? Is it not a GLK baby? This is a GLK baby. Iwewe iwe. Ise na nna ekwe. Nwa ya ekwuo na mụ nwere ihe. Ọ ya da afọ ọfụ. Nke mmadụ. Nwa ya kedu ife na-eweghị iwe na nkwu na mụ nwere ihe. Unless na m ekwu na mụ nwere ihe. Why na m enweghị? Mana ọ bụrụ ha na mụ nwere ihe. Enwe m right ikwu na mụ nwere ihe.
Match or equal is a choice. Listen, Sabinu Sohane may happen to him here. They say congratulations. Sabinu Sohane may have gone here. He post to you say congratulations. He we see on it from us. Mbwepela go to Toyota Spider. Pela post to you. Congratulations. Now they benine. Mbwepela golu Toyota Spider. O post to you. Congratulations. Now they benine. Ogechi Gozie GLE post to you. This is empire. You have been supporting Ogechi for all the insults she has been insulting people, including sharing. Those who need justice from her should also include you in this case because you are supporting evil. Berakwa. Anya mmiri anya mmiri ya apụghị n'anya anya mmiri ya apụghị n'anya anya nke ya apụghị n'anya ifu bụ odi ife ana m support for insulting people ndị na support wo ngozi ka ha na-agozie blessing ka ha na-enye ịghọtago ha Mazimus Patrick onye mfegharị Dubai yesterday, South Africa today. Karaka. I drive LS 600 and my wife drive LS 570. My brother Aish on Ronye Manono. Okay, outside this GLK, Deba, I have Lexus 570. I have Mercedes S 600. I have Toyota Land Cruiser VX bulletproof. I have G-Gas Brabus 2023 model. Iya kwanye. Driver. Akudo kwa igota moto mgbakasịrị go n'anya. Akudo igota kwa moto mgbakasịrị go n'anya. Ono so na Facebook kwuru na-enyegharị mkpọtụ onye ọ na-awụ billionaire na Facebook. Abịa in real life onwe onye ji 1 kobo. Chichi na-arị. Nwere onye ji mana ebia na Facebook onye ọ na-awụrụ ọgaranya onye ọ na-awụrụ ohimiri na Facebook nwee ego Philo Brown, thank you very much. My stand is if you must condemn Ogechi, which I cannot tell you not to condemn Ogechi, but you must condemn the same people because they are guilty of the same thing Ogechi is guilty of. It is simple and that is my stand. And that is my stand. Outside that, your hatred on Ogechi cannot change my friendship with her. Even yesterday, Ogechi, if you yesterday, I cannot hate her because you hate her. It's not possible. Yes. Akudo, you go explain tire, no evidence. You go explain tire, no evidence. I only have 2 cars in America. I can't drive more than 1 at a time. GLE baby. You are just more with 9 cars in Nigeria. I have 9 cars here. You other go. Okay, we 2. In LS 570 and LS 600. More with 9. No ka you no mba for ya for we man ndem were onu bully mmadu bully onu back onu enyebe mkpoto. Respect you will look at if many of you na call your back. Look at if so many of you have been a comment section now go so I caution onye goli caution onye gogwali I condemn mmadụ na abụ na anụ ọgụ ịghọtago ọgụ ahụ ka I condemn and not Okeke Okafor. So for as long as you don't want to condemn both parties for doing the same thing which you are condemning, they are doing exactly the same thing which you are condemning, then count me out. Count me out. Or not possible.
count one out of it. If you can condemn both parties for doing the same thing, exactly the same thing. Hello? You want to go? Bebe na akwa ka unu ya dị ebe chọba na Ogechi unu bịa na page m bịa na achọ Ogechi chọba na Ogechi unu bịa na page m bịa na achọ Ogechi page m oyiri unu ebe Ogechi nọ onye unu ebe Ogechi nọ but one thing is sure you want to go? One thing is sure and that thing is will yezu ohi kwụrụ n'enwe na-akpọ mmadụ onye ohi ọnya problem nwere with ndị nwa dibịa na-atụ mmadụ na-alụsị ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee jekwute wayo ịghọtago ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee je gwute wayo onye a jegwuo wayo egwurukwa wayo ife ọ na-eme ka emerie ịbịa na-alụsị ịbịa kụ ọfọ n'ala afọ jee gbuoro m onye a na-akpọ Okeke Okafọ ego ịzụta n'afịa ego ịzụta na spare parts ka Emeka na Jeru iwee je ịtụ ya na-alụsị ịghọtago. You are guilty of the same thing onye na-achụ edewe ọfọfọ eti wunu na-abụ ọ bụrụ ha na efe ahụ ị na-achụrụ ya ị na-asị na ọdụrọngụ ewelite ọfọ ya etiwu onye ahụ ọ karị ihe etu a. But if you want me to hate her because you hate her, you are a joker. I can't. Jude Dulu Zuzurugodo Pugodo ebe first because na ebe ahụ for ndị ala off you go ebe abụrụ for ahamazu ndị ala na-awụghị ijewe na nke Mampasman na Oraifite iru ebe a Mampasman agwọ gị ala ebe abụrụ ebe a na-azụ ndị ala ịghọtago ahamazu ndị ala ebe ala nke ụka nke ijewe na nke Mampasman na-agwọ ndị ala ịghọtago iru ebe ahụ ọkụọ chen pesanataghị ala nwere onwe gị ịghọtago. So mekwukarị ona efu na na-eme broadcast nọ ilu onwe don't come there and tell me Ogechi this Ogechi that. I block you immediately. Ịghọtago. Do not try to push me into hating Ogechi. I can't hate her because she has not done anything wrong to me. Yes. Ịghọtago. She has not done anything wrong to me, so why must I hate her? The answer is no. Talking about the case at hand, those people who are chasing Ogechi are as guilty as Ogechi that they are chasing. So, if I must condemn Ogechi, I must condemn them. Nevertheless, don't forget that Ogechi is my friend. If I have to talk to Ogechi, I call her on phone and talk to her. Now, Mungungwa, Jekwato, what sense to me? On a sponsor na-emeva opusisi ya n'ụmụ hazi ba anyị niile ọkwa onye na-achụ Ogechi no level allegation on somebody nọrọkwa at the point of arresting Ogechi na-elekwa accusation he cannot prove n'isi Ogechi apụta echi na-ekwu esoro mpụta bụ ịbịakọ ịfa ebe ijeri arrest mmadụ ka ọ bịa prove ife okwuru you are there alleging something you cannot prove akpọ ọkịta agwa wepụta evidence no na as sponsor ifa o wepụta evidence no gbuo no ụmụazị ba ya one ihe wepụta mana ị na-achụgharị ya ọ bịa weta evidence bigonu. I think I'm going to end this broadcast here. Ụbọchị taa amaala anyị mma daalụ ndị nke m let us keep our finger crossed. Ịghọtago ajọs nchọ ka adreesị ya ndị a ịghọtago onye nwee ntị ya nụrụ o nwere ntị nụrụ you cannot recruit me. Isi m siri ike you cannot recruit me. Isi m kpọrọ akpọ karịa isi ụnụ ị na-achụ onye ohi jide na onye ohi ebe ahụ a na-achụ onye ohi ahụ ọsọ pịa mmadụ foonu mmadụ na-akpa nwekwa boldness na-achụkwa onye ohi ahụ
ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmaghalụ mmadụ foonu ihe na-akpa dụkwa bold enough na-achụkwa disem onye ohi na-achụ alaka agwụ ọha alaka ọwụ na what else ka ị ya akpa ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmadụ foonu na-akpa ị ka na-achụkwa onye ohi werukwa boldness ị mara na iwuru onye ohi ị ka na-achụkwa onye ohi Bigon, I think I'm going to end this broadcast ka abalị taa amaala anyị ma daalụ nụ